No, n'akụkọ iri gbara ilu na isi mbido TV. Na nke iri, omehie njije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Zubi Michael adọla ndị na-eso ya aka na ntị gbasara ịkpata ego n'ụzọ na-adịghị mma. Ya bụ nwa amadi gara n'ihu kwuo nke a gbasara ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị na-eso ụmụ nwoke ma ọ bụ ndị okenye bụ ndị nwere ego karịa, wee gaa n'ihu si ha na ọka mma na ha soro nwa okorobịa nke nwere ụlọ ma nwee otu ụgbọala ma ọ bụ abụọ nke ego ya ama ebe o si kpata ya karịa iso onye na-amaghị ka o si kpata ego ma gakwa n'ihu ndị ntorobịa ka ha wepụ aka na itinye aka n'ahịa ọjọọ iji kpata ego. Na nke itoolu, onye ama ọfụma n'ihe gbasara azụmahịa n'obodo anyị bụ Nigeria bụ Laura Ikeji, onye kwuru okwu gbasara ụmụ nwaanyị bụ ndị akpọrọ side chick n'okwu bekee. Ya bụ nwaada gara n'ihu dọọ ụmụ nwaanyị ndị ọzọ aka na ntị bụ ndị nọ na di ka ha gbalịsi ike ịhụ na ha kpakọrọ onwe ha ọnụ kpakọ ego ọnụ iji na-ebi ndụ dịka ụmụ nwaanyị ndị ọzọ bụ ndị akpọrọ side chick n'okwu bekee. Nke a bụ nke kpaliri mmụọ Princess Onyejekwe, onye gara n'iru wee gwa Laura Ikeji si ya na ya enyezila ndị mmadụ ụdịrị ndụmọdụ a, wee gaa n'iru si na nke a bụ ndụmọdụ gbasara ndị side chick na ya enyekwala ndị mmadụ ndụmọdụ iji alụmdi na nwaanyị ha akpa ego. They are flying first class, business class. They are moving to highbrow areas. And my question is, your husband is making some girl very wealthy, some side chick very wealthy. I hope you as a married woman is making money from your husband. I hope you're saving. I hope you're buying properties. I hope and I pray that you have some money in the account, in your bank account, just in case anything happens. Because I just feel like the side chicks are getting richer than the wives, and that should not be happening. Na nke asatọ, onye nọbụ n'ụlọ Big Brother Naija bụ Praise wee onye Katrina ama okwu ya na ya ọfụma apụtala kwuo okwu na ya na Katrina nwere mmekọrịta nwoke na nwaanyị. Ya bụ nwa amadi gara n'ihu kwuo na Katrina yọrọ ayịyọ ka ọ ghara ikwu okwu nke a bidoro n'ihi okwu Katrina kwuru na Praise bụ nwoke nke na-anaghị anọ karịa ọkara ise bụ nke akpọrọ 5 seconds n'okwu bekee. Na nke asaa, Blessing Okoro, onye ama ọfụma n'ihe gbasara mmekọrịta mmadụ na ibe ya nakwa mmekọrịta nwoke na nwaanyị apụtala gwa ụmụ nwaanyị ka ha ghara ị na-ayọ ụmụ nwoke ayịyọ ma ha tisasịa, kama na ha nwere mkpụrụ ụbọchị abụọ jụọ ya bụ nwoke ihe merenụ ha ji tisasịa maọbụ ihe mere ha ji chọọ ka ha tisasịa, na nke a ga-eweta ezigbo ọsịsa maọbụ ha gaa n'iru jụọ ihe ha mere eji tisasịa. Stop begging people to take you back. When a man tells you it's over, you are kneeling down. Give me one more chance. Give me 2 more chances. A girl tells you that she does not want you again, you are begging. You're not a beggar. Let me tell you something that happens before people break up with you. Before people break up with you, they have thought about it. They did not just break up with you that time. They have broken up with you 10 months ago, 6 months ago, 8 months ago. They are just passing the message to you. Some of them have killed you in their hearts, in their conscience, and in their mind. So all those begging you are begging is a complete embarrassment. Na nke isii, omehie ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Regina Daniels etinyere ndị mmadụ obi n'elu dịka achọpụtara na foto nke o wepụtara nke akpọ ya gaa n'ụlọ ọgwụ nke ugbo atọ. Ya bụ onye ama ọfụma na igwe soshal midia ya ka ahụtara foto ebe ọ na-anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ. Nke a bụ nke kpaliri ọtụtụ ndị mmadụ iwe jụọ ajụjụ. Na nke ise, aka ochie ama ọfụma na ihe gbasara imepụta egwu n'obodo anyị bụ Nigeria bụ onye nwekwa Mavin Music Label ama ọfụma bụ Don Jazzy ekwuola okwu gbasara egwu n'obodo anyị bụ Nigeria. Ọ gara n'ihu kwuo na onye ọbụla na-agụ egwu nwere umengwụ ugbu a bụ onwe ya ka ọ na-eme, wee gaa n'ihu si na ụjọ na-atụ ya itinye ego na onye ọbụla na-agụ egwu bụ onye nwere umengwụ, na si na onye ọbụla nwere umengwụ ugbu a n'ihi na ụdịka egwu ndị a na-akụpụta ga-enweta onwe ya n'azọ ite. Na nke anọ, Gọvanọ Dave Umahi ekwupụtala mwute ya gbasara ọnwụ onye bụ Commissioner for Infrastructure Development bụ Injinia Fidelis Nweze bụ onye nwụrụ n'ụbọchị Tuesday. Na nke atọ, onye bụbu onye isi ala mba Nigeria bụ Goodluck Jonathan abụrụla onye ahọpụtara ga-abụ Chancellor nke mahadum nke dị na mba Uganda. Ya bụ ụlọ akwụkwọ mahadum bụ nke ewepụtara afọ 13 gara aga ka a kpọpụtara Jonathan dịka onye ga-abụ Chancellor nke ya bụ ụlọ akwụkwọ. Nke a bụ nke a kpọpụtara n'igwe soshal midia n'ụbọchị Tuesday. Na nke abụọ, onye bụ ndị ndu All Progressive Congress ama dịka APC agọọla ụkwụ na aka ma kwuo na nke a bụ
okwu asị na ekwuru na onye so dọ ọkwa gọvanọ nke 2019 n'Enugu steeti bụ Ayogo Eze na enyere ya oche azụ, na nke a bụ okwu asị. Na nke mbụ, otu egwu bọọlụ nke na-akụ bọọlụ na English Premier League ama ọfụma bụ Watford ekwupụtara na ha ga-ego nwa afọ Nigeria bụ Emmanuel Dennis bụ onye na-akụ bọọlụ na mba Belgium. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV, ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ. Chetakwa, oji gaji eri, echefula onye ji aka.